Okay, Igbo mụrụ nze mụọ ọzọ abịakwa m ọzọ ịma na asị agbakọta eze nkịtị kpụrụ nkata n'isi wee gwie okwu maka ndị na-asị na justice ọzọ obi na sponsor ọnụ ya imebi political career mmadụ. Ngwa nene video achọrọ m nenere m video biko o Baba, hope I can so good. Okay. Eba, who does good amini? in the whole village, man, from Boho. How the cabin with the Boho, and I the village abata. Here we had 40 minutes with the cake before what the Boho. Couldn't wiki water the gravity of Yenna Kwalun. Okay, this man, can never. They are Riom, Simbiko, and yet they are kind of video on our village. Hey, they go letter, they get the government, no way. And the governor signed Deputy Jesus, I don't know Hanyan, they all know Bro Koya BJ. If you're a governor going to Bankata, na Nigeria, you dare not see a governor. So all through letter, ni Mamadu, Imagon Habuchuku, case of Haya, case of Hanya. You poke on a fair man. That's the reason why you don't see me on camera every time talking. That's the reason why you from my camera. And in short, I didn't know you poke because I'm the Uganda issues sometimes. From there, can I drag mother also? When I'm from given that drag mother, I don't want drag in the mother because I believe in live and let's live. This guy no know about where was in the village ya carry the government because kamaziri high men na this 21st century ka 1 million and 1 onya now the heboro sisi bia be video na village nya nwa only sindi youth no na the particular village. Now watch this video nka nene this video oh senior children they go school and this is like primary one, primary 2. Look at this, primary 1, primary 2, primary 3, and this is primary what? Primary 4. For those of you doubting, look at the board. You can imagine, look at where they are sitting. Now, what are these people demanding? They are simply demanding for one thing. Give them school. Give them what? School.
Okay, this video bo after ka imechere video ebe ahụ mmiri ahụ dị that day ha rịọsi biko si bịa ka emekwo video school ha si school gwa ha na ha chọkwu ka egosikwo ka school ha si wede school a na-agwa gị akwa sọsọ primary school enwekwa secondary school nke ha ga-enwe ịmagon maybe ka ịkpọ university mana ha na-agwagodi iri asọsọ primary school ka ha na-arịọ biko ka ha nwee. Do you know what happens? Ebe ahụ gosiri nkịta video m watch now bụ ebe ụmụazị na-eje primary school oche adịghọ na ya arụghọdọ ebe ha rụ ya ọmụnkwụ ka ha butere egbute were ruo primary school ebe ụmụazị ya na-anọ. Nke a bụ village effort. And from the information the youth person na-agwa ma ọ sị m na ọha nwa na-atụta ego ha tụkọta ego okwu ndị ticha na-akụziri ụmụazị anyị kunu ike ịghọta the kind of pain ndị anọ ya. Now they have to voice out. Amadi m na-enwe onye do na chere this man now pitch ya na ebe a amadi m na exist. So ndị ọta ifo na ndị ọta na ebe a now this man now na pitch ya na bụ nna nyanwa bịa pụtazi je ma arrest worize police chụgharịbazi ụmụazị ha kpọtara m si bịa mee vidio ka arịọ gọọmenti biko worize police je kpụrụ ha na-akpụkọcha ụmụazị obodo ahụ. Mgbe m jụ gị nke ọ na-akpụkọziri ha afọ ha sị m nọ na-akpụkọ ha na ọ sị na na-egbu political career ya. What type of political career ka ịdị ọta na n'ebe a na-anwe ke nduka political career anyị nwe na ndị bụ na-enwere even primary school ihe kachakwa enwe n'iwe n'ihe niile abụchakwa na abụna onye a na-eme ihe a ha sịkwa na onye a bụ general village coordinator olulokwogo PG ọbụlakwa local government chairman ogbo unu furu n'ebe a. Ịma na I don't like insulting people but these guys has pushed me to the wall. Onukwu a n'ebe a werize police kpụ ọbụ ụmụnne maka na ọ ya kpụ polisi ya na ndị polisi dị na mma ọkpụkọchara ụmụazị anyị. As I'm talking to you onye nke a kpọtara m ha bụ eje police station so mụ akpọ the police command gwa na nna abịa Ebonyi State if that be the case ha agbụ ụzọ na ezigbo ụtụ bupie court maka na ha nọ na nna abịa nwesịnopụ ebe okwu jebego court nna ụnụ amagoro ka court si eme a na-atụgharịzi okwu na. As I'm talking to you that young man nwere job opportunity kwesịrị ịbịara ya o kwesịrị iji interview this week gara aga o lose the job ọ bụrụ na o zuru ori ogbugo mmadụ n'ọrụ okwu ama ebe a si na na-egbu political career o na-akụrụ isi eme politics na Ebonyi State. Ị makwa na ọ bụrụ n'obodo nke m gee ntị abụrụ m onye Ebonyi State ọ bụ na Anambra ka ihe a mere men ga-apụta binin daza na-azụ ka onye ga-arụ primary school ka onye ga-arụ bohol ọ bụla Enugu ka o mere men ga-apụta ọbụla Abia State ọ bụla Imo ifu men na-apụta jụọ keke esi wenyere aka mana lukat ihe ndị Ebonyi na-eme enwetesịbụ unu Abakaliki kịta owutebe unu na na-akpọrọ unu na look at just imagine. I'm calling on Ebonyi State government unu ga-ama ihe unu mere this young man ebu eje court na-enwe ihe o mere ọ bụla bandit ọ bụla onye ori ọ bụla onye ngọmen o nwere ihe ọjọọ o mere. Biko injustice should stop na Ebonyi State. Onye megidezi n'ụmụnne ka anyị Igbo wike dị mma unu emegidezi n'ụmụnne unu asị onye karịa mmadụ ya gbuo ordinary village coordinator bụ ihe na-eme ihe anyị na-efu enyezie gọvanọ obule bụ gbagbuo onye ọbụla ajọ ihe adịghịkwa mma. Ndewo nke onye chi biko ya zere afọ mbụ Justice Ozobi tụsara m this video na every Ebonyi State platform biko not very very important. adị m eme ihe efu mana it's like I'm going to start it. Mmena akọrọzi ndị mmadụ out maka na a na-eme ihe na-epichi all this while achọghị m na-akpọ ndị Igbo afa ka anyị na-eme ihe kwa nwanne mana it's high time I started calling you people out maka na arụ gbara afọ ndị Igbo sọbụla omenala. Ndewo.